Mago, Agamabo. Ha, you can do me come in ever. I'm not where he locks ever because I can't lie on the Jeben nature. Ah, boss, Nico. Officer, how are you? You're blessed. Your document. My document. Give me your papers, man. How about? I tell you, give me papers. If they carry why they give me. What is the problem? You were when I give you came and I went down, Mona. You could learn a pepper to our concern about time in Noche. Then you can go. Catch up from there. Chagoni, I can see you are stubborn. It was full for Falungo about Webeno. You are very, very stubborn. My Saquayalan to very radical. After quaking, there's no problem. Give me your papers. Okay, who's this Simona? Daniel. It is how they'll be doing anyhow. On one and within a madina, Berichineke. Haba. Say to where it expire. Okay, this paper it expire since 1972. Guinea women, come expire and can you go expire? Nene kwa manya asida iga azu agwa akpa na agwa manta ya iga azu abia mambanye obokwa gị ka mma atu egwu gịnị ka ebodo kama mmadụ iwu nke eluigwe nda iwu nke n'ụwa na emeluga sem na rupo kansa ba pụ na ala gị o nwere ndị njije ta agbụ o nwere ndị jelibu anya n'isi ha o nwere ndị ngwụlọ mma agwọ o nwere ndị isi mma agwọ o nwere ndị ogbi mmemme ka ha kwuba okwu crusade ka na-eje o hey ọ chaja anyị ka ebe na-ese onye amakedi one nwoke good morning keke ime Look at he carry paper where that expires since 1972. Oyama since 1972 ina so nke o mezi expire nke n'igwe mele expire ihe abụkwa akwụkwọ moto nkịtị ọbụkwa moto nke ejeje n'igwe ịma m onye mbụ ọfụma bụrụ m onye okwu n'ụka ị na-anya na billboard niile sechara ebe anụnwa crusade ka nsi abata o ị ga-afụ ebe billboard ebe mụ ọbụcha guest minister like nke nsi abata anụnwa from Awada ihe dị n'ebe the land of Awada must shake nwoke abịa ka m bịa gịnị ka m bịa sheki obodo ka m bịa kpake gịnị ka m bịa tọ ndị mmadụ agbụ nke m mechakwa na obosi echi niile ihe dị revival by power and by force ọmụ akwụkwọ bụ the guest minister ije na the other junction ị ga-afụ mbụ my billboard ọmụbụ mụ ka Chineke ji wee kwalụ ngwa ọrụ onye niile na-aga na-ekpokọ akwụkwọ ezu ezu mma agwa ya na ndị radical Wallahi I dey even quell on west side. I dey tell it okay find me some to make it go amakuma inegiri find you Martin wallahi inegiri this man the hand na Aladite akagom from now to tomorrow kwina no Igbo in hand Aladite ọma mmepe he is going to police he is going to the station you are under arrest atalumun ọwụlala kun na yi why are you running you are under arrest oga you ga ruo oga you are under arrest na-emelu ga ruo ifa ka mmiri na-elu mmiri na-ezo ino kwụrụ na mmiri you are under arrest ịmalọk inwe echem n'ụlọ erike mgbe nna bịa nchena okwu nsakwa Hilos na-akụ ebe a ọ bụ na mma n'ọsọ ọsọ ya nye ya enu na-eje ebe na-eje inekwe say me you are under arrest sef n'iru pụọ n'ala nara anyị gị you are pushing an officer wallahi inege enter this motor ma buy Chinese in this song you no go enter ma buy karat in this song mma agba gị Holy Ghost Chinese now wallahi no go enter this motor sef n'iru pụọ mmemelu ga arụ adị very radical no go enter wallahi no worry mma agwa gị na abụrụ onye mmụọ bụ n'ụfọ don't move this motor oga if you move this motor I will move you akwa ma ọ na motor start mụ na ị ga-eme ihe o motor na-enwe gear problem adị mego ma park ya now motor na-enwe gear problem and ọ na start now mma ya sagala now chiga so gị site n'ebe a tap o if you move this motor I move you a ga-atọ gị n'akwụ tie na onye police a na-ekpere maka na ọ na-eji ọkụ mmụọ